It's Abama on the beat. Mama biayilimu eze nwanyị mmelegi segote o abụ mụlọ ọmụmụ gị segote o osi na mmiri a na-enwele ilo mama mama osi na mmiri enwere ilo eze nwanyị gị gbagote osi na mmiri enwere ilo ọkwa nne ọkwụ ụgbọ osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri bịa kene osi na mmiri enwere ilo mama bịa kene osi na mmiri enwere ilo mama bịa dulunu m osi na mmiri enwere ilo osi na mmiri na-ekwe na-enwele ilo osi na mmiri enwere ilo isi na mmiri ibe nna ajụ gị osi na mmiri enwere ilo maka na isi na mmiri ịma nweleta ilo osi na mmiri enwere ilo nwoke koko osi na mmiri enwere ilo onye nwụbarụ mmiri ka ọ ga-achọ osi na mmiri enwere ilo onye libe nne mmiri ka ọ ga-achọ osi na mmiri enwere ilo onye sibe nne mmiri ka ọ ga-achọ osi na mmiri enwere ilo mmiri bụ ndụ ya bụ ụwa osi na mmiri enwere ilo egwu ndị etu obi ọ nara injinia Bamma nye m ijele nyadaba anyị na ya ụmụ mmiri gbalị na-egwu ka anyị zụba afịa anyị nke ọma onye ọ na-ewenye webe egwu ijele ka anyị nọ na ya ọyọ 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 onyanwa mama bịa yili m eze nwanyị mmiri gị segote o abụ mụlọ ọmụmụ gị segote o osi na mmiri a na-enwele ilo eji m etotula webe n'elu gị etotula nye bụ ọjị eji m ọsọ ọbala webe n'elu gị ọsọ ọbala nye bụ nzu eji m edo webe n'elu gị mama eji m ọkụkọ ọcha wee wulu n'elu gị ebu m akwa niile wee wulu n'elu gị eji m mọtọ mbili mbili wee bịa achị m ebe ndị ọgbanja wee wulu n'elu gị nne wee na-asị gị mama bịalie nya ibe niile nna ya ka imele m nne wagwanagwa nwa na-agwa ka ndị bịa eze nwanyị nna m bịa n'ụlọ ala ego agbala bịa n'ụlọ nga n'ụra biko bịa nọ n'ụlọ agwalele n'ụzọ nwa mgbagwụ na-akpọ gị mme agbakala ete mmiri ụlọ kwụrụ ọtọ mama ka njuka na gị nke mma ga iche nne ọgwanne mmiri nwere owuwe ka nna akpọ mama bi na mmiri biko gbata nne na ọzọ enyemaka ana m ajụ ma nke m aga dị iche na nkịtị mama bịa yili m osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri gị segote osi na mmiri enwere ilo abụ mụlọ ọmụmụ gị segote osi na mmiri enwere ilo
osi na mmiri a na-enwele ilo osi na mmiri enwere ilo eze nwanyị ibu na mmiri osi na mmiri enwere ilo aja wele ka nna chụọ osi na mmiri enwere ilo mama bịa yili m osi na mmiri enwere ilo osi na mmiri a na-enwele ilo osi na mmiri enwere ilo maka na mmiri na-asị ebe dị njọ osi na mmiri enwere ilo agbalụsa ngene kununwu osi na mmiri enwere ilo dilili dandali osi na mmiri enwere ilo osi na mmiri a na-enwele ilo osi na mmiri enwere ilo ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ eke biko bụ na ezuzo nyabahịa ihe na-ekwu eke biko nyeke n'oye ka oye wee zụọ oye biko zụwale ma bịa oye zụtibe dị mma oye zụtibe dị mma nye n'ịmụ ka mmịa ịmakwana mgbe iji wee zụza biko nye na-abọ n'aka nyabụ ka ọ zụọ nyabụ ka ọ zụọ maka n'ụbọchị bakanalisia n'ụlọ ikelisia abụbụ na izụza biko nye na ngwọ ka ọ zụọ nye ngwọ ka ọ zụọ nye ngwọ ka ọ zụọ dodo nwa na-eli akụ bụ ngwọ ngwọ biko bụ nnọpụ biko bụ okwu ọnụ ngwọ biko bụ na izụza nyaba abịazie na-akpa mma n'ọka nwekwa n'ebe anyị na-ayọ nwanyị ọrụ ụgbọ iwela gali owuwe gosi na anyị metọ kalama ibe niile nwanyị ọrụ ụgbọ biko na ụgana na-ebela ihe na-ekpe onye gaghị iji weli mbọsi izizi wee bido mbọsi izizi anyị ji ayọta ibe ọkwa mbọsi eke ọkwa na mbọsi eke ka anyị ji eje na mmiri ịmagwali na gafu mbido izu na ndị Igbo mụrụmụ onye ka anyị ji weli na-eke wee jebe na mmiri ịmagwali ebe anyị ji je na mmiri n'orili mme anyị ji na-eto obi ọkụkụ wee bịa na mmiri anyị ji ọbala obu wee bịa na mmiri ya gbabala obu a na-ekwu nnụnwa abụkwa na mmanya fanta ka anyị ji wee bịawa n'ahịa mama gosegota anyị amụ ya ka ise ntị wee na-akpọ mama anyị amụ ya gwekwa n'ọkụ oliana ọkụ kandụl ekwu ego ibe niile n'ụwa ka anyị ji wee bịa n'ilu ndị mmiri ego ya la ka anyị ji n'aka ya na ijite anyị ji bụ unu mkpụrụ iyi wee bịa na mmiri ịmakwala n'ise ntị malama ndị ka ọ na-emunye ọkụ enu eze nwanyị dịbebi na mmiri na-agba egwu ya ndị ọkpa nje niile na-eteli m egwu ndị mmiri ọkwa na-ebele ụba na mụnye agaghị na-ebele enu mama bịa dụrụ nnu nwa gị eze nwanyị mmiri gị segote abọmụlụ ọmụmụ gị segote aja wele ka nna chụe osi na mmiri a na-egwa na-enwele ilo nwamụje ka enyere nwamụ na-ekwu n'okwu nwamụ maka ndị si na mmiri na iwelo na ile ọzọ onye bụ chi aba mma n'ọka ọnụ na-elele na kenele n'isi na mmiri iji ụwa na-eke n'anya nakwa n'inye ka anyị na-eme ibe ndị mmiri na-atọ ma leka eze nwanyị
ekene biko bịa ka na kezaza na-atala mama bịadụlụ mmụọ na meze nwanyị aga isegote agbamụlọ ọmụmụ biko biko kene segotaba mama osi na mmiri nwanyị na-egwa na-enwele ilo mama biko kene bịa kene yili ndị nwa gị eze nwanyị mmiri nwanne ọgwụ ụgbọbụ gotezie ekene n'ụlọ ndebe gbaligo mụ na-emeli gị nna ihe nne m biko segotele nwa abamụlọ ọmụmụ biko bịa ka mejili mụ mama m biko bịa ka mekulu mụ ka ị na osi na mmiri ya na-ekwe na-enwele ogwe n'ilo onye nwere obi mmiri nwere ife ọma o nwere ebe ụwa na jọsọsọ n'osi na mmiri aja wele wele na-ele na mmiri ka anyị na-akwasala ọzọ na mmebụla egwu nwa gaje gana ndị ọrụ ugbo ụmụ mmiri chukwu gozila agozi ndị ọrụ ugbo na megenebe high chief Anthony chukwu na-edu a na-ekwu nwoke mmanwụ bịaga na biko gị gbawa na-egbu ọdụ gị eze na-elivi ya one of agụlụbịa agụla tụzi igbo bụla ọnụ onye agụla n'ọcha ọbala ndị one of Lagos steeti niile igoge na nne m raba agụlụ nne mmiri igoge na nne m agụlụ reki oke mmiri na-enwenye bụ chilezi raba agụlụ na magana maka n'ọgwa na-enye bagụlụ ka chi na-eduzi wee bịa onye bụ CEO Igreti Yoyo Nigeria Limited ọkaka importer everyday super glue bịa gana Champion League super glue mana ọ bụ ebe anọ ọgwọnye na mụchi na Lagos unu n'ụwa emeli isi ọnọdụ nwoke mmanwụ nwa mụchi na-edu n'ịbụ onye ọrụ ụgbọ nwoke mmanwụ anụmogologo na mmecha na anyị ga-abụlele eji megụ nwa wee na-ekene high chief Chukwujoke nwa m Izaya Nwobienu mgbadike m ọgwa na iti akụ na-etigbu ilo ọgwa na ọgalagwụ na ide mmiri nekene mgbadike m ide mmiri na-ekene na ndị ọrụ ụgbọ eze nwanyị biko na-ekene m Desire ka ịgwatelu m ọfụma nwaba Obienu na ndị na ọgalagwụ na ide mmiri eze na n'obosi eze na n'obosi biko bịa dulu m ka njeke n'oge nọ n'okpotokpo nwa Chifike Chukwu nwa ngwọ n'ọdụ na-akpọ gị ike ndị fite ekpe ngwu n'ifite ọka ọzọ bịala igekwu m onye baka na logbu onye zitali ya ọzọ n'oge nne na-enwe jelije n'enu ego ọgwa na-enwe m Ogilisi Igbo niile Ogilisi Igbo na South Africa biko bịa yili mmanwụ ọzọ bịala egwu m ugbo n'ịlọ onwe ya wazili m nke n'ezigbo nwunye ya Ugochi isi nwe ngwọ Diamond mkpụrụ nwada mmiri Diamond na-amaga ugogbu ma kpala na ekenoju ga na awala eze ọgwụlụ ọka ọgwa na dasuli kingdom wee bịa
wọ́pọ̀ nàdá nàpọ̀nkìlì nùlì nínú ojebi fọ́rí màdàmú bàtà dáná sàdúlì nínú ojú gánà wọlẹ́sẹ̀ nà South Africa nínú wọ́pọ̀ nùgò tíyẹ̀ lógìlì sí ndọ́ka wọ́pọ̀ nùnù nínú ndọ́rùbọ̀ unu jẹ́bẹ̀jẹ̀bẹ̀ nàgẹ́nà mú nọ́pọ̀ ní jẹ́mìlì ògìlì sí wọ́pọ̀ nẹ́bẹ̀ lọ́sọ̀ wọn gbọ̀gbọ̀ mú nẹ́bẹ̀lẹ́gì ògìlì sí bò gbàgbọ́bọ̀ kí bá yé wúlò ká ẹ̀mẹ́ ẹ̀mẹ́ wọ́kẹ́ mmanwụ onye fìdọ́gì na nugbibe mmanwụ na-ekwu ọzọ na mmanụ na agụlụ ọzọ ka njege na oge mmanwụ ogbotogbo nwa na agụlụ ọgwọ na prince obi n'ihu mbata ego onye agụlụ na ọcha nwaba ichi egwu ebe na ego na agụlụ niile ọgwọ na chairman Iyagogu Group of Company Nigeria Limited nina Webi nilo na mebe wogwalera bagula dala Nyaba kwambo gochi dobi nilo gowe gozili mummangu Webi nilo gagana nile mwabukwa nebundi mili Makano sina milione mwelile nyaga yina gowa Mama Osina mire mwilo Eja wanya mmelegise gote Osina mire mwilo Avamulo mumugise gote Osina mire mwilo Aja wale gana chue Osina mire mwilo Wakwane nenda fupo Osina mire mwilo Eja wanya mmelegakane Osina mire mwilo Wakwane mama muna kwasale nyabakwa Osina mire mwilo Nemuraba kulukise gote zeni Osina mire mwilo Abana besu na mondola biko nyiri nota Osina mire mwilo Yesu nodoli na muzili kunu segote Osina mire mwilo Mama deyilimu Osina mire mwilo Nnameze mwanya kana bo Osina mire mwilo highlifeng.com. Mama deyilimu Ekunde tobi gayineti Imagwana dibe wusaba na nawe bolozo Abawe kweto obi ndị mmiri Jonathan Okolie Ogbuefi ọnụ abụchi n'ezi ama mmakụbịa Wọgwọgwụ local government Enugu steeti ka isi eje Nwachukwu gwele Nwaokoli ọdọ nwamba wee kene Ọgbọdụ na ndị ọrụ ụgbọ Yesu nodoli na manedebe nne mgba gwagwọ Ka nye gane nwa m ike nna chikọbịa Olibo ya onye gbagwo obi gane n'ọdụ na-akpọ gị Ọgwọ na-enwe nze aka ọchị Biko ọdụ na-akpọ Ọgwọ na-ebe ada na-eche n'ala bụ na-eche ego Mamu Olibo ya n'ọzọ nwa mgbagwo ekene gị Ekene mmiri ka m ji wee bịa Nyebe ekene mmiri a na-egwuwe nwa m jụrụ ụkpa Ide mmiri eze nwanyị na maga n'ala ọzọ Enye ekene ndụ n'isi Ndubuzi Chidebele Chijioke n'ụlọ nga lụrụ Odenigbo nna m Ọgwọ n'Odenigbo ala onye ọma Odenigbo ala bịa gana na gana na egwu ndị mmiri Onye bụ CEO Green Plus Investment and Logistics Services Limited
n'Igbo na lọbịa gbago egwu ndị mmiri aja wele wele n'ọgba n'ebe anyị na-achụ ndị ete mgbele gbago na-akụzi ike dịna nwa m Bulu IV hotel and suit wobudu n'Igboleri na Lagos steeti niile ọgbọdị nwoke nwonye ete mgbelema n'Ozumanyi nwoke mmanwụ Bulu IV bịa gbaba n'egwu ndị mmiri egwu na-eto obi mmiri ka anyị na-eti ọzọ na mebụlụ onye begwu wejebe ndị Imo steeti ụlọ anọ ndụgba n'isi lokal gọọmenti ndị Imo niile ọ bụrụ onye dịka anyị na-ekwu ọgwa na Prince Emesiama ụgwọ kpọrọ dịka nwanụ Igboland niile eme ndị Igbo niile ezigbote onye nọ n'Imo steeti n'ịbụ onye mmiri ụgwọ kpọrọ dike na ụgwọ kpọrọ dike bịa n'ụmụ ngala ụra onye kpucha okenye ka mbụli egwu nwa wee nebe na ndị Igbo ka ndị kene na nwa m Jude Gagu Uzumalayu Mbanagalagu na Igbo Mbanagalagu Mamu Jude Gagu iwe manegwanege Mamu Jude Gagu na nanya n'Igbo onye mmiri iwe manegwu akpama wakwa n'ebe ọzọ nwambọgwụ na agọlụnụ n'ọbọ ụzụ si mụ nkenele ya rafuru Chukwu Ọkafọ nwata malive chelie n'ilu na onye abalị ya akajọfọ n'ugbo iko kenele nne m atọ nwa eze n'ugbo ebe onye nwa mụ na Malaysia ọdụ na-akpọnụ ga-agbọ unu niile bụkwa ndị mmiri otu sikwu m kenegwolu ya Osege na Morocco bi ya ịka ọdụ na-akpọ onye mụma nna cheche n'ugbo n'ọdụ na-akpọ gị Osege se foto na-akpọ nkwamụ n'ịbụ onye mmiri ebulu megwu nwa ka kene ebuga nwafọ oke mmanwụ onye eze onye aba onye Malaysia mmanwụ nwamebuka bịa gana nwa mmụ na gana n'isi na mmiri onye bụ obodo dike bịa gana n'isi na mmiri ebulu m ịgbaga njọrọ aka n'okpotokpo nwa m onye bụ chi anyị ka ọdụ na-akpọ gị Ugochinyere eze na Malaysia niile nwa m bata gana ọgwa na onye obi ndị mmiri gị zeje buchugo nwa m aja wele ka nna chụọ nke na chifu Chukwu n'anya ilibe nwa m onye ụmụdị ọka n'ọga mgbume onye ụmụdị ọka ugwu na-ese ada ugwu ọmanụ ọgbata onye nwanne ya eji ogwe eli ogwe n'ọga bume imigreshọn bịa ibe nwa bụ egwu ndị mmiri onye rụgbo bịaga n'aga elu n'Igbo n'ụlọ ejewele egwu nwoke na chifu Chukwueze ọ ga-adị mma ọ ga-adị Igbo mma nwa m Chukwueze bịa gana gị ka ịgba na-etili eze ụmụ gaghị na Niger dịka ọdụ na-akpọ ọgwanabịa moto pasi ka eji malụ gị mmanwụ na Niger niile aga moto Mercedes na
na nijelo na ya ka na gị mama bịadụrụ mmụọ osi na mmiri enwere ilo eze nwanyị nnụlụ gị gbogote osi na mmiri enwere ilo abọmụlụ ọmụmụ gị gbogote osi na mmiri enwere ilo osi na mmiri a na-enwele ilo osi na mmiri enwere ilo maka n'isi na mmiri ịma nwa nata ilo osi na mmiri enwere ilo agadi mmiri ga-azụ osi na mmiri enwere ilo ụmụnne m makwali n'eke bụkwana ndị mmiri osi na mmiri enwere ilo agwọ galata nwanyị na-ekwubu ndị mmiri osi na mmiri enwere ilo ịmakwali na ya na-ekwu bụbu ndị mmiri osi na mmiri enwere ilo ịmala na ngwa na-ekwu n'osogbu na ndị mmiri osi na mmiri enwere ilo ichichi na na-abịa dị n'obi igbo bancha bụ ndị osi mmiri na mmiri enwere ilo ọkwadebe ihe na-akọwala igbo gaba anụ osi na mmiri enwere ilo onye si na mmiri dị ikobịa ka nna ka ịgbago egwu m osi na mmiri enwere ilo mama bịa ji nne m osi na mmiri enwere ilo kedu nna chifu ọgwụgwọ ọnwa eke anụ mmụọ jụrụ ka m na-akpọ ọkụ ọbịa anụ mmụọ jụrụ ka m jụrụ ọzọ ọ bụzi mmadụ ga-elive ọnwa onye ụmụta ka ọ bụ na-eze bịa yiri mụ ọgwụ nwa m bịagana nwa m na-aga n'anya na ya na-atụzi anya ka iwe chi ọzọ maka na ọ bụ na abụbe ebe ọka jide ebube n'iso n'obu agụba ndị nwa dị n'ụba na-akpọ agali owu maka na agali ọba na-ebube nwa bụ ego oyibo si nwa ọkụ nwoke bịa ga na n'ịbụ na onye mmiri agaji ọbọ nga na-agụ aka ndị ji ọghọ ọgbụgbọ nwa ka ọmụ manyala wọzọgwụ eche n'ọga ọgbụgbọ nwa ka na-egadi ọzọ nwa mgbagwo ga-abụlagụ n'ụwa jebe n'ibo n'ibe na-eche odenye ga-eyi na-eje ndị kene chief ọzọ ekene ụbọchị ọzọ bụla na n'ibo isi n'obi global investment agagodo na n'ibo ọzọ kepụ uchewa na n'ibo na ọdụ na-agbọ gị abammonye bujozo koye silemu nkene gị ibe onwe meliene n'ụwa na ọgwa n'ije nwanne na nwanne ndị mmiri ozi petete na n'ibo akagọdagajugwu bịa yili m kaina ezumogolobịa na n'ibo ịka ọdụka na akpọ Alhaji Gambo Chifuchike Joseph Mwezi Giki Banetili Chinyelugo Namweri Oka Giki Baka Netili Member Waka Ambassador Nina Yezo Mogo Chike Mwezi Bia Wojuna Mogo na Istanbul na Turkey Nina Wakwane giji vise mogo chike mekwelu n'ọzọ Alhaji Gambo mama Alhaji nwa m nega dị natala m Alhaji Gambo n'ibụkwa na onye mmiri kedu na nwa m Chukwu Emeka onye mụ echi Emekaja ya ntị n'ọka Red Lion na Supen oke mmanwụ bịa n'ụlọ egwu m Yetuba ịmalụ na ịbụkwa na ezigbo onye mmiri na nwanya gụlere bịa gana na nwanya raba gụlụ na gana nwa gị ekene maka nwa gị
ka ije wee gozie nye na sụpenụ niile ụmụ agha gụrụ echeta mụ na gị n'ụmụ ayọmọga enwenu na anaga bụ na n'ọsọ nwamụmụ agha gụrụ ka mgbazi agha ihe mkpụrụ n'ọsọ na-akpọ gba mbọ gị gbagobi na-akpọ be ndị mmiri iwere akwa okpolojiji ebebelaeze nwanyị ilọma gọọmenti ndị nnọbebe nwere irebe ga-enye gị n'aka nwamamakaja ya jiji isi ike na dịka ga-awali ọjị nwamụrụbeleyọnụ na sụfenụ nwa ma emesa na ya ga-abụ nnata nwanyị na-egwu nwa jekenezinu nwanyị ogoli obi n'aba eze nwanyị n'abalị ji gbata ọsọ onye gbakwala ebe nara gazi n'ọra aka nwekwa na ọbịbịa nkene ụmụ dị ọga niile ekene na eze nwanyị n'abalị ji ọgwụlọga nwanyị mma ọgwụlọga nwanyị mma bịa gana n'ịbụkwa na onye mmiri ịmakwa ibe bụ na na-eme n'ụwa n'ọgwanị ndị mmiri eze nwanyị natalichi mmadụ mma na nwere egwu nwoke na injinia nwa m injinia ụzọ dị mma dịkịta Uchenna bịa gana nwoke mma nwanyị mgbagwo dị ya dịka ọdụ na-agbọ ọgwa na-esi tọba nwa abụọ ọgwa Switzerland ka ọ malije ebili nwamusu tọba nwa abụọ ọ ga-atele gị mma etuba ndị nọ na-ebu nwa bụ ndị mmiri nwamuche na biko jide egede ka ebulu egede wee tebe egwu n'ọrụ ụgbọ na ọgbọ n'ebe anyị na-etili n'elu mama bịa yili mmụọ osi na mmiri enwere ilo nemeze nwanyị aga isegote osi na mmiri enwere ilo ọgwanị nnenne ọkwụ ụgbọ osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri gị gbogote osi na mmiri enwere ilo nebiko gbogote bịa kana n'ọdụ na-akpọzi gị nne osi na mmiri enwere ilo mama mmụọ bịa yili mmụọ osi na mmiri enwere ilo nwanyị ọrụ ụgbọ bịa kana n'ọzọ na-akpọ gị osi afọ na mmiri enwere ilo oge ka ọdụ na-akpọ osi na mmiri enwere ilo ịmalabele ndị na-anyị bele ma masazie n'anyị osi na mmiri enwere ilo biko kpọnọgwụ ọnụ osi na mmiri enwere ilo egwu nwaga iji ahịa ayịyo na mmiri osi na mmiri enwere ilo ọsọ na-eke ga-azụ osi na mmiri enwere ilo onye nwere n'obi otewe jebe na ọ ga-ayọta ibe mmadụ mma osi na mmiri enwere ilo onye nwere eto otule n'aka jebe osi na mmiri enwere ilo ọ bụrụ ji ka iji wee kpebe ekpele na ị ga-ekpeti ibe dị mma osi na mmiri enwere ilo ọ bụrụ akwa ka iji wee jebe ikpeti ibe osi ọma na mmiri enwere ilo eze nwanyị mmiri mama bịa yiri mmụ osi na mmiri enwere ilo mama bịa yiri mmụọ osi na mmiri enwere ilo mama bịa yiri mmụọ osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri gị gbogote osi na mmiri enwere ilo aja wele wele ka nna chue osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri gị gbogote osi na mmiri enwere ilo gbogote ka nna n'ụmụ gị na-akwale gị akwa osi na mmiri enwere ilo nwanyị ọrụ ụgbọ nwanyị ọrụ ụgbọ osi na mmiri enwere ilo mama bịa yiri mmụọ osi na mmiri enwere ilo eze nwanyị mmiri gị gbogote osi na mmiri enwere ilo aja wele wele ka ije ana osi na mmiri enwere ilo olubili n'udo osi na mmiri enwere ilo olubili n'udo ndị Igbo bigwolunu n'udo osi na mmiri enwere ilo ọ ga-abụli nwoke na nwanyị na mma
onye gbababele chukwu na nda na-ejere onye ọbụ aka ọkwanụ ka ọ dị mma ka a na-eme